unu hụrụ ihe onyonyo a unu na-ele ugbu a ya bụ ndị na-egwu akpụ fụnakwa igwu akpụ ma ndị na-akọ ọrụ ugbo ebe a na-eme akpụ cassava n'olu bekee. Ọ na-awụrụ m ihe mwute n'ụdị industrial na ebe o kwesịrị ịnọ karịsịa n'ala ebe a na-akpọ ha ji ebe mụnwa nwere nwere na some part of I think wawa enwebe na-akpọ wawa I think ihe a bụ ndị kwesịrị na-eme ụdị injinia na ụdị equipment a kwesịrị nọ ebe ahụ mana ha ji nọ n'Imo steeti. But unfortunately, ihe anyị na-ahụ n'Imo steeti agwụla hotel. Onye politician na-akpatara ego ya rụrụ anyị hotel ịbara ebe a ga na-eri ngwọrị asị m nọ dịghị mma. But ị na-arụrụ anyị ebe anyị ga na-eri hapụ igosi ịrụpụtara ebe a ga na-arụpụta. We don't have, that means we are eating our future. We are simply eating our future. Ihe a ka e mere ya ndị Indonesia bịa were mkpụrụ akwụ ma mkpụrụ nkwụ were ya laa n'ụlọ ha today na gas a na-emezi import mmanụ. Kedu ihe pụtara ihe ọbụla batara na Nigeria ya wụọ nonsense. Oil a na-emepụta na Nigeria eme ndị a na-emepụtara oil na a na-eme oil export na-agacha emechakwa refine anya ebe hụrụ anyị import. Unu sị na a ga-eme ihe ekwenụ cassava ugbu a leenụ cassava now. Before you know it, I ga na-azụzụ cassava from Bolivia. Obodo ndị ọzọ dịgachi iche iche were ọ na ihe si n'ala Igbo wee pụta wee gawa ebe niile dị iche iche. A na-process ihe gba package tinye na supermarket. Gịnị ga-stop anyị ndị na-arụ ahụ enwere more than 500 hotels, more than 500,000 hotels, sorry 100 and I can't remember the statistics. Hotel eju ebe onye street ọbụla ị gara hotel, street ọbụla ị gara moto church. Onwekwe ụnụ sị na m dị against church mana otu anyị si na-etinyere anyị church shota na-etechechiri anyị hotel chinota tinyere anyị industry. Ego eji arụ nwa hotel ama m some avoid advertisement some hotel nọ na were ego eji rụọ ya erughị ego eji wee rụọ this particular machine a. Ego eji rụọ some hotel na Owerri is more than ego a ga-eji wee rụọ butere this company. With this company and I'll give not less than 200 youths. Let me just make it. Then in way about 5 places na Igbo. The 5 Igbo 5 Igbos 5 states in Igbo niile. Inwe otu ahụ bebe otu ahụ na ha ji na nwe ya abụọ nwe ya ihe na nwe ebe ndị na-akọpụta akpụ. If you have it in all these places, check it. Only with 200 or 300 job tasks. How many of them, my dear? What don't you think that now? Who you to what can I get with that strana? Not doing get kidnapped, Mabu. Governor on the Niger State. Ever kind of say, but tomato, hindering and asla no more irresistible in the mother. The motor of Labarabezo goose. And Nihori, based on a quantity like that, I get wounded the photo. Where you care them mad. Trucks who come to pack or buy foodstuffs from our villagers in bulk should be halted for now. We have stopped mass purchase from our local market in all our local government from now henceforth until further notice. Anybody found doing that, we have given security agencies go ahead to confiscate those trucks and share the food to the people. Thank you. Yeah, game plan now. Imandu Gunewi we otu Jagaban Shachiga Nigeria. No ne favor. So has na hana all Hamana supply food and lady had to stop. Kagbazunia Konunama had to stop in a supply that food. The Benu make it here now. Stop, but Jijini na leave what the Benu coach. The Benu make the main mistake. Make Hana, such a wasala. Or I went hala, or I went Janago. Laziness na contrary. The government cannot make agriculture focus or get rid of agriculture. Well, I have a level government. Igbo ruler stand for this kind of project. We need to begin to invest in agriculture. Or when you say by Igbo ruler, amami can echeo.
join the moving trend. There is a food crisis declaration is coming. The disaster is on the way. It's on the way. Anya motor na second park. I will deliver this message. Onye nwere ntị enu, ya anụ. Learn the industry. To put up this industry now, highest now, here take now, let me just say, you're taking now with 100 million naira. You can build with this industry. But in a very larger way, let me say 100 million. And when the operators, and when they're gonna get load in the motor, and when they gonna bob the shot up load here, when machine get job up, try labor yako, all right, there. Time get an eme export. What I call Hanamana. Igbo ruler, edozie alibo. Igbo ruler, edozie alibo. Igbo ruler, ludone honanya, alibo gadema. The drone. Onye lụrụ indọstrị n'ama ya nrụkwa ọzọ n'ala Igbo ịrụ ya n'ala Igbo ndị ntorobịa ga-enwe ọlụ kidnapụ na-akwụsị ije gbezi ori ala udo na ọrụ achịbeze ala Igbo adị mma